Akwụkwọ Joshua isi nke ise. O ruo, mgbe eze niile nke ndị Amọraịt, ndị bi n'ofe Jọdan n'akụkụ ọdịda anyanwụ, na eze niile nke ndị Kenan, ndị bi n'akụkụ oke osimiri, nụrụ na Jehova mererịị ka mmiri Jọdan takọrọ n'ihu ụmụ Izrel ruo mgbe anyị gabigasịrị, na obi lọrọ ha mmiri, mmụọ adịghịkwa ekwe n'ime ha ọzọ n'ihi ụmụ Izrel. Na mgbe ahụ Jehova sịrị Joshua, Meere onwe gị mma ọmụ, bie ụmụ Izrel ugwu ọzọ nke ugboro abụọ. Joshua wee meere onwe ya mma ọmụ, bie ụmụ Izrel ugwu na Gibet Ha-aralọt. Nke a bụkwa ihe kpatara Joshua ji bie ugwu. Ndị Izrel niile ndị na-esi n'Ijipt pụta, ndị bụ ndị ikom, bụ ndị ikom agha niile, nwụrụ n'ọzara n'ụzọ, mgbe ha siri n'Ijipt pụta. N'ihi na ndị e biri ugwu ka ha bụ, bụ ndị niile pụtara n'Ijipt, ma ndị niile a mụrụ n'ọzara n'ụzọ mgbe ha siri n'Ijipt pụta, ha ebighị ha ugwu. N'ihi na ọgụ afọ abụọ ka ụmụ Izrel jere ije n'ọzara, ruo mgbe mba ahụ niile gwụsịrị, bụ ndị ikom agha ahụ, ndị na-esi n'Ijipt pụta. N'ihi na ha egeghị ntị olu Jehova. Ndị Jehova ṅụrụ iyi na ọ gaghị ekwe ka ha hụ ala ahụ nke Jehova ṅụrụ ndị bụ nna ha iyi na ọ ga-enye ha, bụ ala mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Ma ụmụ ha, ndị o mere ka ha bilie n'ọnọdụ ya, ndị ahụ ka Joshua biri ugwu, n'ihi na ndị a na-ebighị ugwu ka ha bụ, n'ihi na ha ebighị ha ugwu n'ụzọ. O ruo, mgbe ha bizuru mba ahụ niile ugwu, na ha nọdụrụ n'ọnọdụ ha n'ọmụma ụlọikwuu ruo mgbe ahụ ha dị ike. Jehova wee sị Joshua, Taa ka m kpochapụworo ihe ịta ụta nke Ijipt n'ahụ unu. E wee kpọọ aha ebe ahụ Gilgal ruo taa. Ụmụ Izrel wee maa ụlọikwuu ha na Gilgal. Ha wee mee emume ngabiga n'ụbọchị nke iri na anọ nke ọnwa ahụ n'anyasị, n'ala ihe na-adịghị nke Jeriko. Ha wee rie ụfọdụ n'ime ihe mmiri n'ala ahụ n'echi nke ngabiga ahụ, bụ achịcha ekoghị eko na ọka a ṅara n'ọkụ, n'otu ụbọchị ahụ. Mana wee kwụsị n'echi ya mgbe ha riri ụfọdụ n'ime ihe mmiri n'ala ahụ. Ụmụ Izrel enweghịkwa mana ọzọ. Ha wee rie ihe omume ala Kenan n'afọ ahụ. O ruo, mgbe Joshua nọ n'akụkụ Jeriko, na o weliri anya ya abụọ wee hụ, ma lee, otu nwoke na-eguzo na ncherịta ihu ya, mma agha ya mịpụtara amịpụta dị n'aka ya. Joshua wee jekwuru ya sị ya, Ọ bụ anyị ka ị dịịrị, ka ọ bụ anyị ka ị megidere? Ọ sị, Mba, kama mụ onwe m bụ onyeisi usuu ndị agha Jehova, ugbu a ka m bịaworo. Joshua wee daa kpuo ihu ya n'ala, kpọọ isi ala, sị ya, Gịnị ka onyenwe m na-agwa ohu ya? Onyeisi usuu ndị agha Jehova wee sị Joshua, Yipụ akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, nsọ ka ọ dị. Joshua wee mee otu a.